Nri dị iche iche, different foods. Nri dị iche iche, different foods. Osikapa, rice, achịcha, bread, agwa, beans, ji, yam, nduku, potatoes, ọka, corn, ogede, plantain, azụ, fish, akamụ, pap, ede, cocoyam, ụkwa, breadfruit, abacha, African salad, akpụ, cassava, mkpụrụ akwụ, palm nut, okporoko, stockfish, akwa, egg, akwa, egg. Anụ dị iche iche, different meat. Anụ ehi, beef, anụ ọkụkọ, chicken, anụ ewu, goat meat, anụ atụrụ, lamb, anụ ezi, pork, ịsha, shrimp, anụ toro toro, turkey, anụ toro toro, turkey. Seasonings, ihe eji esi nri, seasonings, ihe eji esi nri. Yabasị, onions, ose, pepper, mmanụ, red oil, nnu, salt, ọtọ bịrịbịrị, shuga. Eji akwa shuga esi nri o. Oke ndị be anyị, ka ọ dịkwanụ. Ka emechaa, see you later. Ka emechaa, see you later.